your mini car. Catwalk. Hey. Yes. Bana de tibe mgba dokasi akwa na bango na abu nne onwere nke ise wee me n'ime eso m wee me ho ha akpọchalụ m iyi si na mara ejezi ọzọ na mmụcha nke awa emechi akwụkwọ asịkarị ya mụcha nke emechi akwụkwọ mana idezi anya ebe a ịfụ na ọzọ emekwa gị ọzọ season 2 na-abanye gị ọzọ nke season 3 ahụ adịbeghị sha udo dị Chineke gọzie gị ị ga-amụ n'udo nne ka afa gị biko afa m bụ Onyinye Chukwukamma Onyinye Chukwukamma ke nke di gị na-etunu gị Ugodi ya ọkwa Ugodi ya ka ị bụ nne biko gwakena anyị nke season nke ị nọ na ya nke a bụ nke atọ season 3 nwaanyị ọma season 1 season 2 ka o si wee dị ka o si dị na-abanye n'ime ebe ahụ na ihe a na-ekwu maka ya abụghị obere ije ọ bụrụ obere ije onye jechara ya pụta na ọ na-adụ ọpụta okele Chukwu ọ na-adụ dị gị ka ọ gị welu mma bụpụ onye ọ bụ gị na ya isi anyị ize Chukwu na mma adịrọ nso mbọsị ahụ ọ bụ na mmadụ nso dị gị karị ịgatago ije ọ karị ịghọta ihe a na-akọ o nwere nke imelu ndị nọọsụ anyụrụ ha nsị mba anyụkwara m obere nsị obere nsị ejide mma nọọsụ n'isi sef se ya bịa ka ime ọ dị mma ihe ndị emechasịsịrị n'ijebekwazie ọ ya na ozugbo ahụ ị na-apụta ebe ahụ sef ịnụ ha na-akwa nwa gị after 1 week o mere ichefuzie ihe niile mere ọ dịkwa ka ọ gị ka ọzọ Chineke gosiri ọrụ ebube ya nwa be ha anaghị oge eruo ana chefuo ihe niile ahụ agbagbazie bọọlụ ọzọ wee skọkwazie ọzọ ọ ga-adịrị gị na mma ị ga-amụ n'udo n'aha Jizọs kedu nke di gị na-etu gị ọ na-akpọ mmọnyi ọ sịkwa na ọmụmị ka a na-akpị ya biko nwekana anyị ezigbo afa gị ezigbo afọ m bụ Nwachukwu Chinwendụ Nwachukwu Chinwendụ gị n'aha Jizọs nne biko nke one ka season nke ị nọ na ya nke anọ ọ sịkwa na season 4 ka ya nọ na ya nne na season niile anyị gagolu na season 1 season 2 ịma na a na-ada agbaba karat ụfọdụ na-fọcha ka akpọ di ha taa ekwuo na ya emezi biko nwere nke imelu n'ime di m nwere lọk na ọ naghị anọ mgbe nna m ọ naghị anọ mgbe ọ bụ na ọ na-ake nke kala ime anyị mara ife mekwala nke mbụ na-emekwa nke mana ụfọdụ na-asị amụọ nke mbụ na nke abụọ na ọ dịrị etu ofufe ka fancha bụ ofufe ka ha niile ife a ịfụlụ na nke mbụ ka ị na-afụkwa na nke abụọ fa gị afụgidekwa wee mụsịa so mụ anyị ekwugo na ya amụsịgo ihe a kịta ihe fim a bụ nke a going to 7 years ka a na-eje mgbozi nwa nya nke a o nwezi ka esi gba bọọlụ ahụ ọ bụ afet mụghasịla m amụsịgo biko wee pụtazie nke wee bịakwazie nya nke a bụ nke a na-akpọ na emesịa eme nke mistake di gị nwekwara lọk na ọnọghị nso ọ kara ịghọta ije aka m eme ife ụmụ nwaanyị ndị ọzọ na-eme n'edifa m ị kara ịgwa ya na ife abụlọ pesuk ọkụ ka ọ bụ ife ọnwụ na ndụ ka ọ bụ ọnwụ na ndụ Chineke ga-enye gị ndụ n'aha Jizọs kedu ka a na-akpọ gị kedu gị na-akpọ gị Ugosimba nne biko kedu gwa anyị ezigbo afa gị Ogechukwu biko kedu iwe ike ịgwa ihe na-ebute dị gị ihe ndị a ahụ ụfụ biko nke izizi gị ka nke abụọ nke ịbụọ ihe ndị a niile nkwuru onwe nke isoro mene ya onwe nke imelu gịnị ocheziri ihe ụfụ a ịma na ụfọdụ na-eme ha mụsị agha bịa na-eti he na amaghị amụzi ọzọ gịnị meziri iji wee bịawazi ọzọ nwa sachapụ na maya amụzi isolokwu mana ihe niile dị n'ihe a bụ na ihe niile nwere azin ịmụchakwa ya olukwa steji ahụ eji wee o kwesịrị iji wee kwesị na nke iku n'aka ekwesịghị ịtọ nwa ọgụbakwa gị agụụ wee gazie for season 2 yes
Daalụ iri ga-atọ ka ahụ mmasị na chi. Ndịko, kedu afa gị? Afa m bụ Oziọma. Oziọma. Gịnị na-akpata ihe ndị a? Ihe ofu, ihe mgbu. Ihe ofu? Ọ na-afụ ya ofu. Ọtụtụ ihe na-eme n'afọ ime. Ije nwa atọka. Ọ tọrọ gwogwo. Nwaanyị ọma. Onye na-afụ ụfụ na ya ọ na-atụ atụkwa ndị a na-asọ o ji ha n'okwu o ji ashị ifugo na-enwe ebe o ji m mụ na nwa m nne biko kedu nke di gị na-etu gị? Hey, nwaanyị ka ibe ya. Nwaanyị ka ibe ya? Ọ nwaanyị ka ibe ya. Ya ka di gị na-etu gị? Yes, nne di m na-etu m light. Nwaanyị ọma, ị ma na ọ na-eme nwaanyị baa n'ime labor room ọ na-adị eti mkpu na-adọ na-agba n'ukwu elu na-eme ọ na omeghaghị Mba na-eme like that o. Ifrotais awụ egwu a every Wednesday ebe a. Ihe amada nwe ndị nwe ha bịa Antenatal. Agbacha egwu a metransị ya biko gbago elu. Ọzọ anyị nọrọ ebe ebutuoro anyị mọt. Gịnị mere ọ mụgo? Mana a na-agaba na labor pain na anaghị agba na labor pain. Ọwụ that kind of pain. Nke one ka ị nọ? Nke atọ n. Season 3 ka ị gara ihe a? Eyi. Ma season 1, season 2 onwe nke gbara karat. Eyi. Enwe onye hụrụ wo soko ọrọba ebe a. We are all looking sexy, right? Hey, I said I had a look sexy.